Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo, nke ọma nọ kene m nwoke kene m nwanyị. Asị m ka chi tata wụ nkwọ kpọtara anyị ndụ, kpọtara anyị ihe ọma, kpọtara anyị udo na aga m n'iru, ihe akụ akụ na ihe enwe enwe. Anyị gbuo n'aka nri ka anyị na-agbute ihe ọma, n'aka ekpe anyị ọma, n'iru anyị ihe ọma, na azụ anyị ihe ọma. Asị m ka chi anyị na-ezumezu mmụọ niile anyị na-atụrụ aja gọzie anyị tata wụ nkwọ na ụgbọ anyị eji wee pụta ata ya adị mma, mana ka anyị eji webata ya aka ya mma. Asị m ọfọ ndụ ka nna gọlụ nwoke, nna gọlụ nwaanyị, si ka ọmaka meelụ mmadụ niile. Asị m ihe anyị na-eme ya gaba aga, afọ anyị na-azụ gaba aga. Asị m ọ bịara egbu anyị gbuo onwe ya, isi na ya apụta ife na onye ha ya pụtara ife. Onye ọbụla si n'isi anyị wa na aja ya were isi ya wee zere aja. Onye ọbụla na-achụ anyị ga-ewere ana zelu mmiri. Onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ, ọsacha ya nwụrụ. Ọ fụrụ anyị si na ọfụwa anyị si ya kpuo isi. Anyị si ka aja anyị Igbo na mmụọ niile anyị na-atụrụ aja gọzie anyị, mee ka anyị zụọ ka afịa, mana ya ana ka afịa. N'otu anyị kwuru ya ka ọ dị tata nkwọ na Eke na Orie na Afọ, afịa na-anọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị Nwaada Gbara Ọma Ụzọ Mmiri, sịkwa na onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agbasi afọ ike, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ime eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ, bụ ụzọ eziokwu. Ana m ekwu ya ekwusi ike si na onye ọbụla na-eme ọdịnala n'isi na-acha ya awụ. Ndị Igbo asịsịcha onye dị n'izu n'isi na-acha ya awụ. Ọ mgbe i mere ọdịnala ka gị na chi gị ga-adị na mma. Ọ bụrụ chi nwe onye ọcha anyị na-akpọ chi gị, ị na-asị mee Jizọs enyi ka ọ dịrị gị mma. Ọ wụ ya wụ chi gị, jee chọọ chi gị, mara chi gị, ka udo nwee ike dị gị. Ị na-eme ihe ndị nna nna anyị ha mere, usoro ndị bụ na ndị egede ji wee bi ndụ, na-atụ nzu, na-atụzi nzu ike, na-awụpụrụ ha mmanya ọkụ, na-awa ọjị. Ọnya bụ ọdịnala Igbo. Na-echekwa mmụọ niile gị na ha so na be nna gị, n'ikwu nne gị, n'ikwu nne nne gị, n'ikwu nne nna gị. Ọnya bụ ọdịnala Igbo. Ọ bụrụ ịgwọ ọgwụ, ọ bụrụ ikechi nwoke, ọ bụrụ ikechi nwaanyị. Na-atụrụ nnukwu oge, isiokwu ji maka ya wee bịa tata bụ the effect of neglecting or destroying your ancestral entities of power or foundational entities of power. Jeekwanụ m akwụkwọ tọbụna nsi wee kwubiri ya, ghọta ya ụtọ ahụ. Ihe m na-akụzikwa n'ụwa ọdịnala ndị Igbo, ọgwụkwa n'ọdịnala ndị ọcha ka m na-akụzi. Ike iso oyiwe adịrọ m, mana nke ọbụla mpịpụtara mpinye gị ụtọ ahụ, pịrị ya. Ihe ka mkpa bụ ghọtakwara ihe m na-ekwu. Abịa n'eziokwu eziokwu, ọtụtụ ngwuru n'ala Igbo nọ n'ịkụ ụta. Ọtụtụ ngwuru nọ na ihe arịrị. Ọtụtụ ụzọ anara aga. Ọtụtụ okoreto eto na-achitere azụ. Ọtụtụ ọnwụ dị ya. Ọtụtụ nyanya dị ya. Ọ bụrụ maka gịnị? Ọ bụrụ mmadụ ime gịnị? Turn back at forces that be in the family. Ụfọdụ abụrụ iji aka wee mee gịnị? Wee mebie ihe egwubere na ngwuru. In the name na ha na-eme gịnị? Na ha receive Jesus as their personal Lord and Savior. Wee na-ajụ gị nwa bụ nwoke, gị nwa bụ nwaanyị na-ene m anya, mere ihe dị ụta, ma ọ na nna gị mere ihe dị ụta, biko ka njọ gị ọ na-adịgo mma ka ọ na-akawanyezi njọ. Mgbe gburu gboo, our forefathers mere azụ ha kere nnekwute ike. Ụfọdụ nisiri mmadụ na ndụ, ụfọdụ megburu mmadụ, ụfọdụ zuru mmadụ, jee were mmadụ mechaa slave trading, were mmadụ wee zụọ afịa. Many of them mere arụ. Ụfọdụ amụ ejima egbuo ya. So many atrocities. Yes. Na m na-eme ọdịnala does not mean na mụwa sọpọtụrụ ọtụtụ ihe some of our wicked ancestors did. No. Our wicked forefathers did. No. I am not supporting them. O nwere ọtụtụ ihe ha mere dị njọ, which ndị nọ na ụka till today ka na-eji ya wee na-eme gịnị? Wee na-ekwu okwu. Ikwu asị gị ị na-asị na ọdịnala Igbo ka mma, na omenala Igbo ka mma, mgbe ha na-egbu mmadụ
na-eni ejima na-eme nke a na-eme nke yes nwa na onwe m akwụnyerekwa n'ihe dị ụtọ ahụ maka na mmụọ ọbụla riwere isi mmadụ bụ ajọ mmụọ ka ọ bụ onye ka Chineke ji wee kechaa mmadụ wee ka anụmanụ dịka efi ewu ebine atụrụ ọkụkọ nkịta nakwazi anụ dị iche iche ndị ọzọ o kere ka o wee mee gịnị so that ka e wee gịnị ka e nwee ike ị na-eji ya wee na-eme gịnị agba isi mmadụ maka na abịa n'ihe niile Chineke kere eke dị ndụ nọọ mmadụ ka Chukwu kacha wee mee gịnị wee fụ n'anya onye ka eji wee bụrụ mmadụ ji wee bụrụ nọmba 1 n'ihe niile Chineke kere eke na-eku ume ị na-aghọta so onye ka o ji wee kechaa ụmụ anụ dị iche iche so that ka gịnị ewere ya na-akwụ ụgwọ isi wee na-agba onwe isi mmadụ so mana ọ bụrụ na ngwurube nna gị bụ ebe mere ihe ọdịnala mgbe gburugburu bụ ebe mere ihe ọdịnala mgbe gburugburu and unu abakigo those things whatever reason dey behind it I don't know unu destroy go those powers unu akpọtago ndị ụka abịa kụọrọ unu aka wee mebisiere unu powers that be in your family ndị weli iwe pụọ ọ bụrụ that they can't attack those motherfuckers yes they can attack them actually but because nunu wanyere consent they did it and they succeeded ọ bụrụ na unu enyere consent a just bata na ngwuru ka e buru ya unu ama ha arụsị anụ ihe arụsị nwere ike mana ọnụ wasịrị ha unu achọghọzi ya abịa mebicha ihe some of us some ngwuru megini ha mebu they abandon even their quality ọmụmụ their ọdụ ọmụmụ and many forces e nwere na ngwuru eme abandon agwụ ngwuru asị na na-eje ụka uwe na-eme gị uwe na-afịa ha arụ since anyị na-jebegoro ụka ihe niile ọ dịgo mma ọkwa ka ịbịa jewe ụka na-etifa ya niile ka your nightmare na-eme gịnị na-eme increase nightmare ga na-eme increase because na ndị gị na ha kwesịrị ịdị na mma na gị na ha dịrị na mma ụfọdụ n'ime entities of powers a na-ekwu okwu ya chegidere mgbe anyị echukwa ha some of them left with anger wee nọrọ ebe ha nọ wee na-eme gị wee na-asendịrị unu bad energy ebe unu nọ obero na-eku aka obero na-ịga chọọchị ọ bụrụ na ị mara na ngwurube nna gị na unu emebigo ihe unu ji wee bụrụ odogwu ọsọ gị ga church from now till 10 years to come ihe na-eme gị si na be nna gị some of this ngwuru a na-ekwu okwu nwere ike ịbata ife onye nke ọ bụrụ onye aṅụrụma ọṅụrụ mmanya gbago ọṅụrụ mmanya gbada ife onye nke ọ bụrụ nwaanyị ka o were onwe ya tinye n'isi ya ife onye nke ọ bụrụ ori ka ọ na-ezu ife onye nke a isi achịkọtachara ọfụma ọ bụrụ gịnị because powers that be some of those things onye ahụ na-eme mgbe ụfọdụ onye ahụ ọ dị onye nke ya n'aka onwe ya ọchị ịkwụsị that thing but because there are supernatural powers this stronger than that person na control onye ahụ the thing na ya ekwere onye ahụ gịnị ka o mee gịnị ka o nwee control over himself until unu eme gịnị unu rectify ihe unu mebigoro ihe niile na-eme 90% of problem ndị mmadụ na-enwe kịta bụ mmụọ dị na ngwuru agbakọtara azụ okay let me say 50% bụ mmụọ dị na ngwuru eme gịnị agbakọtara azụ na-enwezi onye na-eme gịnị na-ajụ ese na-enwezi onye na-eme gịnị na-echukwa ya a lot of family ifo ha before mmadụ ya eru 50 years 40 years ọ nwụrụ ogo family mma na anyị Igbo a nwoke ọbụla 40 years ọ nwụrụ nwaanyị ọbụla before 40 years ọ nwụrụ ọ bụrụ because of ihe their great grandfather fell mmụọ their great grandfather nyelu ihe ewe were Holy Ghost wee tigide mmụọ apụọ wee jee na-eme gịnị na-apịawa ha azụ unu amarọ ka ngwuru do before eme gịnị ewebata datin na ngwuru unu nwa jos tonita wee fụzie na ihe niile dị mma wee tọnụzie azụ not only no turn you people started accusing that forces powers that have been leading you ihe dị na ana na abụrụ no ihe eje sata somewhere this is something eji wee mụọ gị ihe dị na ana be nna gị ọ na-ebute ọnwụ ọ na-ebute nyanya ọ na-ebute nwaanyị nọgide na be nna ya ka nka ọ na-ebute amụọ ọnwụọ ọ na-ebute okoreto eto uchu ọ na-ebu the too much
and na such thing adịghịzi ime gịnị idozi. Ị na-akpọ pastor na-akpọ ụkọchukwu na-ebe efekasị nonsense na be gị in the name of family liberation. Why he is still tying you the more unconsciously? Because he's even ignorant of his act. Ma gị nwa na-eme the ignorant of your act. Because ọ bụrụ na ị ma ife ị na-eme, ọfọbe nna gị anọrọzi. Onwe ọzọ na-enye ọfọbe nna gị nne. Onwe ọzọ na-edozi ihe dị na ngwuru. Onwe eze aka na-awapụ ọjị ma ọ na-atụ nzu ma ọ na-atụ edo na ngwuru. Esi m na ịma ihe ị na-eme. Ị mara that powers that be, ndị nọ n'aja ana na agụụ na-agụ ha. Mmiri nna ha so na agụụ na-agụ ha. Arụsụ nna ha so na agụụ na-agụ ha. That even your own late father or your own late mother or your own direct late grandparent na agụụ na-agụ ya ebe ọ nọ. Kedụzi ndị ya eje gbaalụ gị ọgụ na mmụọ? Kedụzi ndị ya eje wetelu gị ihe na mmụọ? Mmadụ ya nọrọ na-agụ na-eduga ya ọrụ, ọ dịrọ possible. Ya bụ gị nwa bụ onye Igbo na-ene m anya, jegodu jee jụọ ajụjụ gbasara ngwurube nna gị from your own generation to your fourth previous generation. Ka ịnụ story ya eme gịnị ya shock gị. A lot of people enwe ọzọ onye ga-akọrọ ha story maka ngwurube nna ha, and ha dọrọkwanụ ready ije gbaa afa. Mgbe ụfọdụ nwere ike gaa n'afa reveal eru gị. Mgbe ụfọdụ nwere ike ọ bụ na ebu a child na dị close to elderly ones. Eme gịnị akọrọ gị story that will open your eye, that will enlighten you. Ọ dị mkpa ka ị mara gịnị ebe mmiri a na-aba opi ụgbọgịrị si wee mee gịnị ba ka ị nwee ike mee gịnị wee sọchie ya. Sitekwana ka bụ m onye nke gị Nwada Gbara Ọnwa ụzọ mmiri. Ọ bụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo. Bụkwara onye isi nchụaja na Gbara Ọnwa spiritual temple. Ya bụ ọ bụ na o nwere ajụjụ ị nwere ịjụ m gbasara ihe nkụzi taa ma ihe ndị na-akụzi before ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo ma ọ n'ịchọ ka agbalụ gị afa ma ọlụ ọrụ gị ọrụ mmụọ, biko dere m message na my WhatsApp number na 070-373-11663. Ngwa ka emesianụ.